Igbo mmanụ, Igbo lienu, Igbo nwanu, Igbo kachanụ. Ihe nji wepụtara bụ the returning of mmiri enwe ilo ọkara agba. Onye ije nnọọ, onye ije nnọọ, onye ije nnọọ. Igbo si na mgbagaga ama ọzọ, mana emesịa ọzọ ga-anatarịrị. Ọ na-azụ azụ, ọ na-afịọ afịọ. Ọnya ka m pụta ka m were ọjị chere gị nwa bụ mmiri enwe ilo ọkara agba. Maka na ọ dịrọ izi mmadụ ịga n'ije ogwu, n'ije ọkụ na n'ije mmiri jecha mee gịnị nata. Egbe jere mba anatago. Nnọọ, anyị wabụ ndị Igbo na-asị gị nnọọ. Ọ dịrọ izi, ọ dịrọ fecham, maka na ịpụ ya bụ ije akụkọ akarịa. Ụfọdụ a na-akpọ ya emu, ụfọdụ a na-akọcha gị. Onye ka m ji wee gwa gị sị gị, ị na-eze ndị ọyị gị, na-ezekwe ndị iro gị. Bue dike, bue dike, bue dike, mbọsị ọgụ ụlọ achọwa dike. Onye gburu nwanne ya ọ bụ odegwu. O dere ewu na ọkụkọ anya na ihe ị na-akọwa bụ ihe ziri ezi, mana ị ma na ọ na-abụ nwata nwee shi ọma onwe iro, mana iro dị n'agwụ anaghị egwu nwata. Mmiri enwe ilo ji ihe ka iji. In fact, the governor of Anambra State and the world at large had vindicated you free. Mana ọ ga-amasị anyị ka inye anyị update. Kedu ka ụmụnna anyị ndị ọzọ si wee nọdụ? Kedu ka Akwa si wee nọdụ? Kedu ka Ekehiti si wee rịọ iyi ike iyi arụsị agọrọ Chukwu? Kedu ka onye eze Jizọs aka na-achụ si wee nọdụ? Ọ ga-amasị anyị ka ịkọwara anyị ihe omimi dị na bụ ije ijere, ka anya ndị be anyị nwee ike ịdị ya nụ. Ọ ga-amasị anyị ka inye anyị update, ka amarụ ebe a na-eje, mara amarụ na ọ bụ isi kara aka na-ebu ogidi, mana isi aka ha aka bụ ogidi anjuwe ya onu. Ọ bụ udene kara aka na amagbu ozu afọ. Nwanne m nwoke ịkara aka igosigo ana Igbo nọ ngị nwa bụ only celebrity native doctor enwere gị eziokwu na ikpe nkwụmọtọ na ịsọpụrụ edu na ana were akọwa were eme omenala na ọdịnala gị. Mmiri ekwukwa m, ana m esichere gị ọjị ka o nwee ike ịgazi. Ọ bụrụ na nka nwụrụ ive, agara m isi ka m were gịnị, ka m were ebini ya na-agị aka, maka na ebini na-edu ude ije na mba bata, iji agwa anyị ka o si wee gbata na nke ikpeazụ a. Igbo bụ Igbo, kedu ihe unu kwuru? Asị m onye ije nnọọ. Mmiri enwe iro, asị m na-adịrị gị na mma n'aha Chukwu na aja ana na mmụọ ị na-ejere ozi. Ise ka emesịa.